Starting 1, 2, 3, Go. 4. There you go. Let's divide. Yes. I like to learn what to talk. What do you want? You want? Ah. So I put some man the big the book on you to some. Yeah. Yes. I like to learn what to talk. Good morning. Acha mesha yẹn. Ó dà tó kó gan nínú. Ọtụtụ ọma. Ọ bụ ọtụtụ ebe a ndị bekee anyị. Ọtụtụ ebe Yes. Hello, otu unu mere. Adịmma. Hello, otu unu mere. Adịmma. Hello, otu unu mere. Adịmma. Mimi is here alive. Mimi. Akwị na-ele ya. Ka anyị na-agwa ndị bekee anyị sị na ịpụtala. Mimi apụtago live and direct. Na Chineke mazabe kome ya up. Na Chineke wait a miracle up. Ọ dịkwa mma. Daddy na po mwagi. Grandpa. Grandpa. Amin grandpa mma. Mma. I know phone in the life line. Welcome to our stream. Welcome to our stream. Oh, this is wonderful. Yes. This is wonderful. Thank you. Mimi Joya na aha ya gịnị? Gune. Onye na-ele anya aha gị gịnị? Miracle. Mimi na-elu na anya. Ọsụnụ nnọọ. Ndị Igbo nnọọ. I bet when I know they watch the translation where this Facebook they give. They speak Igbo, Facebook they give us English.
The commode. Dad, what a coffin I do or the. Whatever I get me wrong, it's ringing me out and making her. Daddy, Again. I can't put the arrow. Young Kakaja go. Kakaja go. Daddy, Camera, down. Muratayala. Oh, he gave. Instead, this daddy put it down. This daddy weather tayala biko. That's daddy biko weather taya ala. Allah. Ndo bokanyo lotu. Adema. Mimi na-achọ ka unu jụọ ya ajụjụ n'Igbo ka o nwee ike na-asa. Maybe A, B, C, D. Unu na-ajụ m imi onye ọbụla ebe unu shi na-ele m imi ichere ego ABCD. Mba, ị ga-agụ abịchịdị. Abịchịdị. Or Igbo abịchịdị. Bido A. B. Chi. Mba m kwuo obe gị kwuo obe. A. Ewo. Lekwego. Ngwara gị kwuo ụtọ. Chi. D. E. Fe. Ge. Gbi. Gwi. Hi. I. I. J. K. Be. We. Le. Me. Ni. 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 We. O. O. Pe. Re. Si. Shi. Ti. U. V. We. Ye. Z. Yay! Daddy, you don't talk ABCD na Igbo. Takesha ya n'Igbo. ABCD ndị Igbo. Do not learn ABCD na Igbo. Onye ọbụla. No, I mean ABCD. not for I mean the academy na Tina video. Aka m na-eti na vidio. Okay. Nawa aka m na-eti na vidio. Na-achị na-ata biskit. Yeah. Oh. Ndị ka na-akpọ ya wee lekwa ka ha na-ede ihe a na-akpọ ndị Facebook na-agbalịkwa okwe Ndị Facebook you know yesterday. Ndị Facebook na-ehi ụra ụnyaahụ lekwa n'anya mbakwa ịbara nga ụnyaahụ ndị ọbụla na-ele anyị ndeewo mimifere aka sị ya ndeewo ụmụnne ụmụnne ndeewo ụmụnna nke a na-amụtakwa Igbo na-ahụ ya nke a amụtakwala Igbo asị m gị sọrọ m ihe sụọ English na kwa naanị Igbo ka a na-asụ ya naanị Igbo ka a na-asụ ebe a ndị Igbo ị na-achọ ekwu ebumokwu nke isu Igbo taa ihe na-achọ ekwu ebumokwu ọ na-anụ n'ụbịa isi ya bịa ya bịa asị gị bịa ya bịa Igbo na-asụwazie n'Igbo ugbu hapụ ịhụnanya chọọ ka dị obere ọ ka bụ nwa obere ịhụnanya ka dị obere mee gịnịkwa mechie ihe
Bilie ọtọ. Tụgharịa ọtọ. Mezie shọt gị. Nwara gị ka izi m ike gị. Ezikwala m ike gị. Chọrọ ile mmezie gị ihe. Hinyere nshi. But I mean, she has to go to Black and she black, never for our biscuits, la. When this I show you know, Mimi, I'm Email daddy. I say email a daddy. Email daddy. Daddy, c'est quoi email a daddy? Daddy, email daddy. Daddy. Email. Ka go ahead and ọ dịgo onye dịka gị. Email aka gị ngwa. Otu a. Mimi ko email aka gị Mimi. Dị onye dịka gị. Email. Echi mụta egwu. Nke a dị mma. Ị chọrọ ịgụ naanị nke ị like. Akwa ị chọrọ ịmụta Igbo akwa. Etu esi ekwu okwu Igbo aka gị otu a. Aka gị otu a. What about ABCD with Igbo? ABCD. But ABCD na Igbo. ABCD. Na Igbo. I didn't get ABCD na TV before. ABCD. Ninele ya na TV? Okay. Nsogbu adị m ga-etiri gị. Ọsọ chọrọ ile ABCD na TV. A ga-etiri ya na TV. Ọ chọrọ ịmụta Igbo. Sụọrọ ya n'Igbo ma ime ị ga-asa ihe ọbụla n'okpuru n'Igbo. Ụtọ ọbụla ọ dị gị sụọ ya. Nke ahụ ịhụnanya ka Mimi. Miracle ka ịhụnanya. Ọsọ miracle ka ọ bụ. Ngwa gụọ na ya Mimi. Onye mere gị n'ụkwụ? Amle. Ya Mimi ihe alaala n'ụlọ. Ihe alaala. Na fufu na pepas. Iri your slippers ya fọ gụfụ. Okay. Bịa, chiri gị ebe ụlọ. Just were biskit wụshịa n'efe gị. Otu esi eme. Ị na-ati isi m ndo. Okwu okwula nọ nke isi m ndo. Akwa ịhụ na ọ chọrọ iti okwu ya n'elu ụja. Etilikwu gị nwa ahụ. Ihe na-echi. Etilikwu gị n'elu nga ahụ. Maka mme ya ka ọ gafee gị na ebe ụkwụ gị na-agha eri ya. Ị ga-emekwa ya ọzọ? Bịa. Ọ gịnị mere? Bịa. Gakwuru Mami. Mimi. Gwakwuru ya ka ọ gakwuru Mami. Gaa kpọọ Mami. Sị ya gaa kpọrọ ịhụnanya chinje ya n'afọ. Chinje ya pampas. But not TV. Ị na-abịachi. Gawa ị ga-abịachi. Ngwa. Gaa kpọọ Mami. Gaa kpọọ Mami ọ bịa kụrụ ịhụnanya chi. Gaa. Gaa ga hụ Mami. Gaa. Anyị na-abịa echenji ya nwata pampas. Ngwa bịa chize miracle. Ngwa mata mechie ụzọ. Ka mụ na gị nọrọzie nga.
anyị na-ahụ ndị na-ele gị anya, ndị Igbo. Ndị Igbo. Ndị Igbo. Yes, so ka anyị na-ahụ ndị bụ ndị Igbo. Ndị Igbo, ị na-achịga to mommy. Ị na-achọ akala ebe mommy nọ? Ama m nọ ebe ọ gara. Agwa m sị gị gaa ebe ahụ. Unu erikwara nri abalị taa? Really shallow. It is swallow. But we didn't do shallow. We didn't do anything. On abalị? Eleghị n'abalị. Ọ bụ iri ihe na-ake Uncle Ugo? Eleghị ebe ahụ. Spaghetti. Eche m noodle mira. Noodle? Oh, echefu ya. Ichefu na iri noodle. Echefukwala ya ọzọ, ịnụ? Okay. I will go to get that to go. Okay, to the wall. Okay, Igbo. Just na-asụrụ m bekee n'ụbọchị taa. Oh, ndo. M chọrọ ka ịsụ naanị gị na Igbo. Naanị Igbo. A chọrọ ị na-asụ naanị Igbo ebe a. And not English. Kwenye ọ na-arakọ ahụ maka nwa akwa obere ihe ga-etụgharị asụrụ English. Mba, I'm a baby when I was a new shit. Kwenye na ga-ezu English ga-ezu Igbo. You wasn't young shit. I'm not seeing a baby. Okay, na mgbe ị dị baby na enyere nshi? Miracle baby. Mgbe enyere nshi na bed? Mgbe ị nọ na-ehi ụra? Nshi gị na-eshi ushi. Ishi ejibụla onwe ya. Na abibakara. Okay, n'i na-ebe akwa. Abiba mommy she changing my nappy. Oke, ị na-eji akwa kpọọ mọmị ka o chenje napị gị. Chileke. Ọ na-anụgodi mimi si mgbe ọ dị ntakịrị ọ na-anyụ nshi. Anyị oji ya were akwụsị mọmị ebe chenje napị. In a tutu na when I brought my mommy also. Ịkpọ mọmị gị ọzọ n'ụtụtụ. Na some miracle ahụ. Kwabịa sa miracle ahụ. Na give miracle Onye miracle nri. Okay. Na go for the walk. Ya kpọrọkwa gị gaa for a walk. Ofu ụtụtụ a ka bụ na-aga for a walk ọ n'abalị ka ọ n'ụtụtụ? N'ụtụtụ. N'ụtụtụ ka na-aga walk. Chineke ekwula ya ọjọọ. And we gonna Uncle Ogowa Lulu. Na-aga n'ụlọ Uncle Ugo. Ọ na-atụtụ ka unu gara nga? Ahụkwala o. Ihe ahụ ihe mere onwe gị mgbe ị dị obere, ihe alachala. Mgbe ị dị obere miracle dị obere. Mgbe ha ka ịhụnanya chi nwanne gị. Mgbe ị na-aṅụ mmiri gị. Iji weta ihe iji aṅụ mmiri. Ịchọ ịṅụ mmiri ugbu. But miracle baby we still baby na Lulu. Miracle na-ekpe ekpere n'ụlọ. Mgbe dị ka baby. Okay. Na Ghana Pengant. Mommy, na Ghana Pengant. Ghana Pengant. No, Pengant. Oh, playground. Okay. Na Ghana playground. Na mommy will put my Santa coat. Na di my efe also. Magna you get for And we gonna na trampoline park.
Na trampoline park, ga-agwụ egwu na trampoline. Mommy saw Miracle gaa na trampoline park. Master Miracle gaa. Daddy esobeghị gaa. Gina walk. Daddy na-arụ naanị ọrụ, mami wee na-akpọ ya aga trampoline. Akwụrụ ahụ na ya. Na Lulu, Daddy na-akpọtụ Miracle gaa Lulu when I draw a birthday also. Okay, naanị mgbe na Daddy nọ n'ụlọ ya kpọrọ gị gaa na trampoline nọ n'ụlọ. Mba, ndị Buddha. Again. Na Buddha. Na Buddha. Ebe nke ahụ. Ebe dị Lulu na Buddha dị ka Na Abuja ka ogede. Mba dị Buddha. Buddha. Okay. Ebe Buddha nọkwa. Ebe dị Buddha nọ na Lulu. Ebe dị Buddha na-arụ ụlọ. Na Abisokungwa na Buddha na Lulu. Na agbakwanụ ga ebe ahụ na Lulu. You know, coming with Miracle. Na-akpọ Miracle aga. Amaka m ebe dị ya. Ebe anyị gonna wash the doors, the window, all your doors. Mgbe na-asa door, saa window. Enwe na mgbe ị mere nke a n'ụlọ ke, saa door, saa window, mimi. We na-asa door, window. Ị sala elu onwe gị ka ọ fọkwa ka ịsa door, saa window. Lekwa na anya. Ihe kwụ n'ụzọ so onwe gị ahụ na. Mba, ama asa door. Ị na-asa door. Ị chọrọ ịtụ ashị. I'm not asị. Ị chọrọ ịtụ ashị. Ị sara door. Sara door is nga. Ya door, mana ị sala door before. Nga. Ile mgbe ị sara door. Nke olile door. Ya niile ahụ nụ door na. Ndị ọwụ naanị nka. Nke door na nke na palọ is door. Nke is keyboard with some Miracle. Ise gịnị na-eme Miracle? Keyboard with some Miracle, but keyboard is Egbukwala mmadụ Chineke. Na Miracle was Miracle was the baby na Dakiri. Miracle was the Dakiri. Miracle gụọrọ anyị otu abụọ gụrụ ya iri nwa gụwa. Okay, otu abụọ atọ ise. Anọ. Ise isii. Daddy, we didn't call Miracle. Gụọ n'otu abụọ. Ka ịgụchaa. Okay, sorry. Ịgụchaa. Anyị agụrụbeghị iri Miracle. Iri. Agụọ otu. Otu abụọ atọ anọ ise isii asaa asatọ itoolu iri. Amami abatala. Amami na-ele. Ngwasị amami ndewo. Mami ndewo. Mami abatago. Mami batago. But mami na nka. Mana n'ime ụlọ ya. Mana n'ime ụlọ. Mana ọ na-ele ya na o ji fon ya. But I sent to mommy. Is it? I sent to mommy. You sent to mommy? Nka relay na tutu. Okay, isi mma ga-ele ihe n'ụtụtụ. Mma ga-ele ihe n'ụtụtụ. Anyị ahụ naanị ya na mma ga-ele ya n'ụtụtụ. Ọ dịkwa mma. Mma na-ele ya n'ụtụtụ. Ugbu a gịnịkwanụ? Tutu. Ugbu a kwa ụtụtụ. Na nke abadi na tutu, abadi na tutu, abadi na tutu.
Abalị n'ụtụtụ, abalị n'ụtụtụ, abalị n'ụtụtụ. Ọhụkwala. Ma na-ele abalị na-ele ụtụtụ. Ọ wụrụ ka obere. Daddy, Ihe riri n'abalị oge akwụ iriri spaghetti. Mba. Elekwana ihe riri ma oke nọdụ. Mba, I eat tea. Tea. But tea is not any. That's milk. Ebe na-ekwe iri n'ihe nọ. Tea is milk. Iri tea iji milk rie ya. Tea na milk. Onye mekwara nọ gị? Grandpa. Na grandpa mere gị tea na milk. Daddy, lee. Anyị na-ele m enwe ndị ọzọ na-ele gị nga. Ịgbalị ala ịwụsara ya awụsa nkọrọ onwe ya aka. Mgbe unu na-adọsa ahịa na-achụ ahịa na-enye ndị mmadụ, anyị ga-apụ na nkeji 4. Ya agụnụ 1 2 3 na Igbo. Ngozi m otu. Ji m abụọ. Ji m atọ. Ji m anọ. Ji m ise. Ji m isii. Isii wụ nke a bụ ise kwe. Gị opụtazi ofu ebe ya wụrụ isii. Ya isii. 6. Isii. 7. Asaa. 8. Asatọ. 9. Itoolu. 10. Iri. Akwa ịnọ bụ na-agụ. Chọrọ igoro anyị egwu. Ele ihe chọrọ ime? Achọrọ m ime baby miracle na ihe na-achị baby miracle. Ele ihe nke ahụ kwana? Baby miracle. Baby miracle. Menụ baby miracle ka mbe. Baby miracle has good stuff EK. And baby miracle has okun. Baby miracle nwere ụkwụ abụọ. Kwụ ya ụkwụ abụọ. Ụkwụ abụọ. Miracle nwere aka ole? Miracle has kwụ ya na otu aka. Otu aka ka aka abụọ. Aka ole? Aka otu abụọ. Aka abụọ. Baby miracle nwere aka abụọ. Baby miracle nwere anya ole? Otu anya. Otu anya. Anya gị ọ dị otu ka abụọ miracle? Otu abụọ. Abụọ. Akwa gị metụ nke ya wara gịnị? Nke a bụ otu abụọ. Nke ọ gịnị? Nke baby miracle have imi. Baby miracle nwere imi. Imi baby miracle. Nke a kwana gịnị? Nke baby miracle isi. Isi baby miracle. Nke ọ gịnị kwana? Nke ọnụ mommy. Ọnụ mommy. Ọnụ baby. Nke ọnụ mommy. Ọnụ baby. Anụkwala m nke ọzọ ọnụ mommy. Nke azụ baby. Azụ baby. Ị na-akpọzi onwe gị baby na-akwa? Nwa dị hot. Baby miracle anya, baby miracle ụkwụ, baby miracle ike, baby miracle ebe niile, baby miracle. And miracle baby go for your walk. And baby miracle will na tutu
and baby miracle do everything, and baby miracle. Oh, I should something, daddy baby, not daddy baby. But daddy I will baby now. Oh no, nigga baby. Yeah. I no nigga baby. So nigga will baby miracle. But you be my daddy and daddy, and you shouldn't in the best world. Best daddy in the world. Child. And It's what I'm and. Wow, also that 30 minutes. Nkeji iri atọ ka anyị mechaa. Na-aga ịsa m na-aga ọrụ ka m ike nweta ego iji eri ihe. Mana m ga-asa anyị bye. Ị chọghị imecha? Ị chọrọ ịnọ nga naanị gị ka m ga-asa ahụ? Ele ihe ị ga na-eme? Ya nọ nga na-ekwu okwu. Enweghị ị ga-eme dị nọ. Ka ị chọrọ ịgụ egwu? Kpọmkpọm gwara gị ịgụ egwu gị eju. Ugbu a m pụwala gị bee ọkụ. Ọ bụrụ ị ga-anọ na-agụ egwu gị ịgụ egwu na m hapụ gị. Chọrọ ịgụ egwu? Ị chọọ? Ngwanụ, Mimi, anyị apụọla. Anyị ga-ahụ gị leta. So anyị bye-bye. Makoto. Bye-bye no. Anyị ga-ahụ unu mgbe